anyị bụkwa ekele bunye unu daalụkwanụ. Aha m bụ Chioma Obianenwa nke onye chiri ya megịnị ya zere. Unu ewekwana iwe na anyị buru tinkom oge na iwetara unu mkparịta ụka pụrụ iche anyị na nnukwu mmanwụ, ka m tuo ya na nnukwu mmanwụ ka ọ bụ ga-enwe n'ehihie anụwa. Biko soro unu m nabata onye bụbu aka chiburu Anambra steeti ma bụrụkwa onye ji ọkọlọtọ PDP wee zọọ ọkwa osote onye isi ala nke Naịjirịa na ntụliaka nke 2019. Biko mkpọwa ntụrụugo o nwegoro tụmadụ n'ihe gbasara mwulite akụnụba obodo na inye ndụmọdụ pụrụ iche ga-eme ka obodo gaa n'ihu. Ịma na ya agaghị apụ ebe a, mana soro unu m nabata okwute ndị Igbo nke anyị na-akpọ Dọkịta Peter Obi. Ngwa gaa n'ihu biko kene Igbo. Biko m ga-ebido n'ikene unu ncha na BBC Igbo, kene gị nwa bụ Chioma, wee kene ndị Igbo niile na-ege ntị n'okwu ị na-ekwu. Mana ọ nkwa ibe ikwuru mma ebido na ya mara isi dọkịta, enwere m abụ dọkịta. Abụ m nke ndị oyibo na-akpọ Mr. Maazị ana Igbo. Ọkwa ịma na onye isi na ihe bụzi kịta anụwa isikwa m kwuwe mmeti ya bụ ize na ọmụnwa tinyere gị ntụrụugo ahụ maka mana onwe ihe o mere, anụgo m ya. Ngwa biko ikenego ndị Igbo nọ. Anyị si ka anyị kpọbata gị na onye kwuo uche ya gbasara coronavirus. Ndị mmadụ na-ajụ ọtụtụ ajụjụ, ụfọdụ ọ gbagojuru anya ha na-asị kedu ebe anyị kwụ na Naịjirịa, kedu ihe akụnụba anyị ga-amụtara anyị. Mana dịka onye ọnụ na-eru n'okwu n'ihe gbasara ọchịchị Naịjirịa na ihe gbasara akụnụba, kedu ihe ị nwere ike ikwu maka mgbe ọrịa batara Naịjirịa, etu esi wee hazidobe maka aka na-ahazikwa ihe gbasara mgbochi ya na ịgwọ ndị mmadụ na ndị otu a, ma akụnụba na ikesa enyemaka na ndị otu ya, kedu anyị iji wee hụta nhazi niile a? Nke mbụ na m ga-ekenekwa unu ọzọ, nwa m ndị nọ na BBC Igbo, etu unu si na-enye aka wee na-agbasa ozi maka ọya batalụ dị n'ụwa niile kịta. Nke bụ ọ bụ na ana m ekene ndị niile na-alụ ọrụ na ụlọ ọgwụ niile dị n'iche n'iche, ndị na-alụ ọrụ inedo anya ndị arụ adịrọ na ndị na-ahịa ma ọya ma ndị na-eme ebe na ana m ekene fa maka na ọfa nwa bụ ndị anyị ga-asị n'ọfa ka anyị ji eme ọnụ. Na-ekene ndị gọọmenti nke etiti na gọọmenti nke steeti niile na mbọfa na-agba iji wee fụ na ọya na-enwe ka esi wee gbochibidie ikpochapụ ndị mmadụ. Mana ị na-anya etu esi megie, ọ bụrụ na ọ ka enebanye anya ibe ndị emegoro wee ruo ebe a nọ kịta, ịfụ na ife aka ga-emerili nne. Ọ dị mkpa because na ọya ọ bụrụ ọya o nwere onye ọma, ọ mara onye nnukwu, ọ mara onye obele, ọ bụrụkwa na ọya ị ga-asị na makara ọ bụla anyị nwadị nọ na pati n'ịnọ na pati a ma n'ịnọ na pati a, ọ nọọ ị ga-asị n'ịbụ onye obodo a ma ọ n'ịbụ onye obodo a. Ọ na-egbu ma ndị ọcha, na-egbu ma ndị ojii, na-egbu onye ọbụla. So nọọ ya zuru ụwa niile. O wee dị mkpa na anyị machikọrọ ọnụ asụ nwanne jiri ofu obi wee mara ibe anyị ga-eme wee gbochibidie. Mana ekwusi na etu esi megie n'obodo anyị bụ Naịjirịa ibe ine ibe aka ga-eme rili nne. Ị na-anya ịfụ na ibe nke eji ama etu ya gba ya si wee gbasa, a
na-akpọ testing ị na-anyị bụ na obodo anyị bụ Naijiria ife emeli aka peka iji maatụ ije n'obodo dịka South Africa emegide gị mee ife agaba agụba ma agụtazi agụta olugo ma 300 bịa na Ghana mekwa nke karịkwa 100 mana na be anyị ebe a iji wee maatụ ife anyị mere aka eluro ụzọ isii Ghana mere ana ọ bụrụ na ị were nke ndị ọcha na-akpọ pasentaji wee mebie pasentaji ndị South Africa ndị ba mere test na ndị nyabụ ya na aya 3%. I were nke ndị Ghana ndị ba mere nyabụ test na ndị nyabụ ya na aya bụ 3%. Ibezara nke anyị webụ Nigeria ndị eme test na ndị ọ na aya ru 17.5%. So every kita na nyabụ ọya ka ọka ebe a ma na-emekwu nke a na-akpọ test ewee malụ aka o jide mkpa ka onye ọbụla tie aka n'anya ke nkwụcha fụ na ọya agbasara abịa n'ibe nke ikwuru maka etu ezi egbochibidobu ndị mmadụ ụzọ sị ka ajụ na-apụtazi na n'ilo ewegbu onye bụ ọya eziokwu na ife obodo niile mere ka egbochibido ndị mmadụ ụzọ ndị mmadụ wee kwe ndị mmadụ kwekwuru ekwe ka agbochibido ofu ụzọ mana ịmara ime akpọchi onye agụụ na-agụ n'ụlọ maka na ịgbochi agụụ n'ụlọ ọnya pụta ile onye ahụ anwụzi ọva agụụ chọrọ ibe ndị obodo anyị gọọmenti na-emere ọfụma na ije na obodo a na-akpọ India ibe emere wee kpọchibido ndị mmadụ na ewelu rice nke lụrụ akpa a ga-akpọ 5 kg bunye ofu onye nye onye ahụ ibe eji esie nyekwa ego $6 so onwe ego wee kiwe ego maka na-asị jee kwụọ aka jee kwụọ nka jee mee nka na-agwa aka ya egonu nchanụ na-agwa aka nwee ike ọ bụrụ na nwere mmiri ọrụ pịa wọtọ go 5 naira wee golu nchanụ ọ mejekwubazi aka etu ọbụla so ibe ihe na-aka akwado sirop wee sị ndị mmadụ baa n'ụlọ babazie n'ụlọ na-echere onwe ebe anyị ewetara o nwere ibe ewetara bapụtakwa n'ilonu ngalaba fa ga-eli nri so na aka emetara ọfụma mana a na-eche na etu eme ego kịta ka enwee ike anyị hụrụ anyịkwu ma gọọmenti ka enwee ike mee gịnị ma ka a ga-esi mee ka emee test orie nne meekwana ndị nwee n'ebe anyị enyere ndị mmadụ aka ka enyere m aka ndewori nne okwute ndị Igbo ndị be anyị chetakwa na ọ bụ BBC News Igbo ka unu nọ na ya mkparịta ụka pụrụ iche nke anyị na-enwe bụ anyị na-aka chiburu Anambra steeti onye jikwa ọkọlọtọ ndị PDP wee zọọ ọkwa osote onye isi ala na ntụliaka 2019 enwe ozi ọbụla ị chọrọ izite okwute ndị Igbo biko zitere anyị na Facebook anyị bụ BBC News Igbo gakwa n'ekwentị anyị ma ọ bụrụ na ị chọrọ ka gị na nwoke ọma maka ha na-etu gị ọtụtụ afa ma ndị na-akpọ gị na ọ ga-adịrịrị gị mma gị na ezinụlọ gị na ndị otu enwekwa ndị nwere ajụjụ m ga-ajụkwa ajụjụ ha mana ọ bụrụ na ị chọrọ ka gị na okwute ndị Igbo kwuo okwu n'oge anụwa kụtụrụ anyị na 017006597 017006597 ọ bụ akara ekwentị ị ga-eji wee nweta anyị ka anyị na-agakwa n'ihu maka na njụcha gị nke a m ga-ajụ gị ngazi aga were ozi ndị mmadụ na-ezitere gị ịma na ikwu gị ọtụtụ ihe a na-emeteghị ọfụma nwere ike ka anyị wee ghọta ọfụma wee chịkọnatara anyị ihe dịka mkpụrụ ihe 5 maọbụ 6 maọbụ otu oge ọbụla ị chọrọ iwego ya Naijiria dịka obodo kwesịrị ị na-eleba anya ihe ha mụtagoro kamgbe ihe a bidogoro kedu ihe mmụta 5 maọbụ 6 maọbụ oge ọbụla ị chọrọ itinye anyị kwesịrị ị na-eleba anya dịka obodo ugbu a
ife pụta n'ife a na-eme kịta bụ na onye ọbụla afụgo a na-ekwu okwu idozi obodo nke ndị ọcha na-akpọ development enwere ife a na-eneba anya onwere ife eji akpụ onye ka eji asị na obodo a na-aga n'iru onwere ife eji enyesị na ene anya ife a na-aga n'iru onye ka ndị ọcha na-akpọ measurement ife a na-akpụ ya n'oyibo bụ HDI Human Development Index onye bụ ife eji ama na obodo na-aga n'iru ibe anya bụ ibe eji ama ya bụ ife izu ife ịtọ nke izizi arụ isi ike na idozi ụlọ inwe ebe ibe a na-eme arụ wee dị mmadụ so health nke abụọ bụ mmụta ka a na-akpọ education nke ịtọ bụ ịchụ ụbịam nke a na-akpọ fight poverty obodo nwee ebe ịtọ a ọbụla bụ na obodo na-aga n'iru anyị na-anyị n'ibe ịtọ ọnụnwa eji eme ka obodo dị mma obodo anyị na-eme ọfụma na ya etu esi ama obodo nwelu ezigbo arụ ịdị mmadụ nke a na-akpọ lifespan ya arụ ndị mmadụ ga-anọ n'ụwa minimum oge ga-anọ wee nwa ọ bụrụ niile na-enye ife eji wele emesọ n'ụwa niile kịta ife emere ga-adị average bụ 70 something mana be anyị ife nyere anyị 153 so anyị ekwu nọ 74 anyị nwee 53 so anyị nọ na 21 ka ọ fọrọ ka anyị wee ruo ebe a na-eje ị bịara nke edukeshọn ibe ga-abịa inwe na edukeshọn wee mmadụ ị na-eme ọfụma ga-adị above 80 ihe ndị anyị na-aba na-eme kọntrị eji sọpọzi na-amasị anyị atụ nation ebe niile ma South Africa fadi banọ na ebe a mana anyị nwakara na 50 something so anyị dị low ịbịa na nke poverty na nke ụbịam na Naijiria ka enwekachara ndị ụbịam na n'ụwa niile na Naijiria ka enwekachara ndị ụbịam n'ụwa niile iji gwa ya etu ụbịam si wee dị njọ na Naijiria obodo nwere the highest obodo ndị mmadụ dịkasị n'ụwa niile bụ China na India obodo na-aba nwere mmadụ mgbanụ ọnụ oyibo 2.7 billion mmadụ na-ebi na ya mana Naijiria ọzụzọ mmadụ 200 mana iwere obodo na-aba jikọọ ọnụ ndị ụbịam bi na Naijiria ka bana abụ ihe maja ka ụbịam si ezo n'ebe a ka ụbịam rụrụ ụlọ biri kedu ka e ga-esi chụja bụ ụbịam ọ gọọmenti ga-enye aka tinye ife ga-eme ka ndị obere mmadụ na-agba mbọ ka e nwee ike inwe ife a na-akpọ access to money ndị be anyị bụ ndị chọrọ ịlụ ọrụ ndị be anyị bụ ndị ike ọrụ dị mana gọọmenti ga-enye aka enwe nwee ike gọọmenti ga-ewere ego obodo rụgbara obodo ọrụ doziwe ebe ụfọdụ iji wee kwuo ịma atụ onwe ndị nọ n'ime obodo na-akọ ugbo mana be nwere ụzọ ya eji gbupụta ife ọ na-akọ eje rụọ ọrụ ụzọ ebe a fa ebupụta ife a leta ego o mere oge anyị nọ na Anambra steeti ndị ahịa melụmụ Anambra West Ọgbaru afụrụ ụzọ ha si eji egote ife bịale ịrụ ọrụ ụzọ ma ebupụta ife bịale so na ibe na gọọmenti ga-emewe doziri ime obodo nyere ndị mmadụ aka obodo wee dị mma. Ndewo
ibe a ibe ịtọ ga-abịa eme ibe ịtọ a edozi ụlọ ọgwụ ọ dị mma ka arụ wee dị ndị mmadụ edozie skuulu ka ụmụaka wee na-eje akwụkwọ ọfụma ịbụrụ obodo ibe anyị ji ekwu okwu kịta ibe enyi dị iche eje na skuulu mana eje na skuulu ụlọ akwụkwọ adịrọ mma enwero nke a na-akpọ kọmputa kịta ibe onye abịa kịta abịanụ kasịta eme ejezi ụlọ akwụkwọ na onye na-ejizi kọmputa wee jebe akwụkwọ onye na-ejiri kọmputa wee kwupụta ka ego ya esi wee mee na skuulu niile nwee ịntanetị nwee kọmputa nwee ibe niile ibe a na-eme wee nwee isi. Ndewo okwute ndị Igbo asịsa gị amaka ọ ga-adịkwa mma ka anyị were ike n'ozi na ụfọdụ ajụjụ ndị mmadụ na-ajụ gị ebe a. Ọgọchukwu Phoenix Umeadị na-asị ka anyị jụọ gị kedu ebumnuche gị gbasara ịpụta ịzọ ọchịchị n'afọ 2023 and ọchịchị ọ na-ekwu bụ oche onye isi ala. Ọ sị ị ya apụta na o chere na ị kwesịrị ịpụta mana ka anyị jụọ gị ma ị ga-apụta. Ebe a nọ ya kịta abụrụ oge anyị na-ajụ ụdị ajụjụ a na igbegara onye nọ na ebe a nọ kịta bụ apụtagoro na nke a kewama ndị ụfọdụ ụnụ wee kwube ndị ga-eme nke 2023 because aka mara ebe nke a ya akwụsị toro onye bịanụ ekere mie fọ etos wee kwu ga-amụ wee pụta n'ibe ihe ibe dị mkpa bụ ka anyị jikọọ ọnụ nwanne obodo anyị da aga etu obodo ndị ọzọ si aga ma na oge lue ama ndị ga-apụtanụ mmanụ ndị ezigbo mmadụ anyị ga-eso maka na nwere ife ọzọ bụ n'obodo anyị da aga n'iru na-abụrụ na ndị mmadụ chọrọ iji ego obodo rụrụ obodo ọrụ. Onye bụ nsogbu anyị nwere ebe a ọ bụ na ndị mmadụ nwere ego obodo rụbara obodo ọrụ oge ezu ibe a ga-alụ ga-eri nne. Ndewo sa biko chetakwa na akara ekwentị ị ga-eji wee nweta nwa anyị n'ihe ngosi anụwa bụ 017006597. ihe nji akpọpụtara ya na mkpụrụ ọnụọgụgụ bụ ka okwu anyị wee ghọta ọsịsọ ka anyị wee na-akpọ maka na oge anyị ehiọkwa nne otu ahụ ịma na ada afụ dị mkpakpada. Ihe a bụ ohere pụrụ iche Mr. Peter Obi wepụtara ka anyị na-ekpa nkata ka ya na ndị Igbo kpa nkata. Onye ọzọ na-ewetakwara gị ekene ọ si afịa bụ ekene Okoye ọ si okwute ndị Igbo daalụ ịma ihe ị na-akọ. Ndewo ekene. Oge nwaanyị ọma si na ugbu a na ọfụ na onye na-ekwu ihe bara uru. Kelvin Ken na-asị ka gaa na ekwentị ụmụ onye chọrọ ka gị na-ekwu gaa n'ihu. Ndewo nnọọ ka afa gị. Ndewo onye isi ana m ekele gị maka ohere iwepụtara iji wee with the BBC Igbo. Ajụjụ m nwere bụ ihe na-eme n'ala Igbo na-agba ya anya mmiri kwa ụbọchị ọbụla anyị na-anụ na a na-ekpobata ndị ala majeri n'ala Igbo. Anyị na-ahụ ma moto na-abatanụ ma kọfị etinyere ya ebido 8 o'clock na ugbede abalị wee ruo 6 o'clock ụtụtụ echi ya. N'agbanyeghị nke a aka na-ahụ ndị na-eso ma turela eji ebi mọsị ha were ka na-abata n'ala Igbo. Anyị wee na-asị ihe a akarịa na ka akpọbata ndị a ebe ha ya anọ were nọrọ godu na ihe anyị na-afụ gosiri na egwu dị maka ọtụtụ ndị steeti kwuone na ndị a na-enyochara ha wee chọpụta na ha bụ ọya aha a na-akpọ COVID-19. Anyị wee na-asị ndị ọchịchị anyị ọkachasị gị nwa bụ okwute ndị Igbo kedu ihe a na-eme iji were gbaa mbọ
na ihe a na-emenụ ndewo na enwere ihe emere maka ya, ọ kachasị ọ bụrụ na enwere ihe ezu ebu n'obi were na-eme nke a ka ihe anyị na-eme ka anyị dị sure na awakpo ha ike. ndewo okwute ndị Igbo ana ekele n'ife ajụjụ ịjụ wena agwa gị na ife nya bụ ife etu si afịa ka onye ọbụla si afịa. Ife dịkarịsị mkpa bụ na obodo niile, maka na ndị ọ dịlụ bụ ndị gọọmenti dị n'iche n'iche ọ n'ala Igbo, mana ọ kasị mkpa na obodo niile nwere ife jikọrọ ọnụ. So ndị obodo niile jee na beva welu ndị na-achịvanụ kee nkwụcha n'anya ọ ga-anọ na gọọmenti. Ana m agwa onye ọbụla na ife jikasịrị ife a ga-eji wechedo obodo niile chee nye ọfụma kwuo ife a na-akpọ town union, njikọ obodo niile. Ọ ga iji wee mee na as gọọmenti oge ahụ obodo niile rọpụta ndị a na-akpọ vigilante, anyị na-akwụfụ ụgwọ from gọọmenti. Esi na gọọmenti na-akwụfụ ụgwọ godola obodo niile moto pikọp eji echere obodo. Tọrọ kịta ka a ga-eji ozugbo ụmụ ibe niile a bụrụ obodo niile abụrụ obodo niile chere onwe ha, o nwere ebe ndị a ga-abata ka ọzọ obodo niile ma ndị bụ ndị beva marụ ndị batara abata. Etu ọ dị kịta until ọhịa akwụsị imere eme, obodo niile na-abịaba gba mbọ hụ na nwere emere mbata. Ọ bụrụ ọzọ ma ebutere onye afọ mebe na nwere onye batara abata, because na enwere ike ịtara ndị a na-abata onye ọzọ abata nọ na etu obodo dị kịta. O nwere obodo ga-ala awụ ndị mbịambịa ka bịa na beva. Obodo ka ọ dịlị igbochie nye ọfụma. Obodo ọbụla nwere sekuriti, town union nọ na ya, sekuriti na ya. Ha nwere moto ama na egoro moto sekuriti na-akwụghị ụgwọ oge nọ na gọọmenti. ndewo okwute ndị Igbo asịsa gị amaka, mana ka m nwerekwa ohere a wee gwa ndị be anyị biko anyị ga-achọ ka ajụjụ gị bụ ihe ga-agbado ụkwụ na coronavirus. Biko ya ji kpọta onye dịka okwute ndị Igbo ka ọ bịa tinye ọnụ n'okwu, bụ na anyị ma na ọnụ na-eri ya n'okwu n'ihe gbasara ụmụ ya ha. Ya mere biko ka ajụjụ anyị bụrụ nke ga na-agbado ụkwụ na coronavirus. Tupu anyị enwee onye nọ n'akara ekwentị, Steven Ugwu na-asị gwa ha ka ndị uwe ojii kwụsị ịgbagbusi ụmụ mmadụ n'ala Igbo. Ịma na i kwuru maka ezi nchekwa, obodo inwe ezi nchekwa ọkwa ya, mana Steven dịka nyanwa na-egosi mwute na ebe ọ bụ na ndị a kpọtazi ka echekwa ha amamịghọtara na ha na-agbagbusizi ụmụ Igbo. Kedu ihe ị nwere ike ikwu maka ihe ọdụrọ mmanụ? Onwere ebe ezi polisi ka ọ gbawuo mmadụ. Onwere ebe ezi polisi ka gbawuo mmadụ. Onwe ebe polisi gbawuru mmadụ, that's the community jee report ha farmer community etu anụmanụ. Ọ bụrụ ebe enwe ebe amariba ga-eme ha richi onye dị etu anọ kịta. Ọ bụrụ na ime ka mmalụ anyị eme ka anyị ji malụ onye polisi a ọ ga-eje fesi iwu. O nwere polisi esi ka ọ gbagbuo mmadụ. Ibe polisi wu ka o kip okpe jide udo. Onwe polisi gbagburu mmadụ, ịma na ga-eme gịnị? A ga-ejekwa onye isi ndị polisi ka e were iwu obodo wee fụ na ọ tara afụfụ igbu mmadụ. O nwere onye nwere ike igbu mmadụ. Ndewo. Ka anyị were onye na-akpọ anyị kemgbe n'aka ndị chọrọ ka gị na ngwa gaa n'ihu. Chetakwa coronavirus bụ ihe anyị na-akpa maka onye kwuo uche ya. Ngwa kwuo uche gị, o nne ka ọ nna. Apa m bụ Ejike. Ndewo. Ejike gaa n'ihu jụọ ajụjụ gị. Anyị na-ege Ajụjụ m na-ajụ bụ ana m ajụ okwute ndị Igbo na onye anyị na-emekala anyị n'ala Igbo na anyị ma onye ọ bụ, maka na ọ chịrị Anambra steeti si anya ọchịchị ọ chịrị Anambra ụrụ onye dịka ya. Ngwa gaa n'ihu jụọ ajụjụ gị. Ọ
ga-abụkwa ukpe ekele ka ọ na-ebunye gị maka etu isi wee chịta Anambra steeti ọfụma. Onye ọzọ ka ejike. Eo, nwada Igbo, ndewo nnọọ. Good afternoon. Hey, ndewo, anyị anabata gị mana ọ ehihie ọma ka ị kwesịrị ikwu. Ngwa gaa n'ihu. Okay, ehihie ọma. Ndewo o. Imela o. Nne m. Kedu afa gị? Afa mgbe nwa dị Ịfụnanya Ani. Gaa n'ihu, ndewo. Ngwa gị na okwute ndị Igbo kwuo. Ana m ekele gị onye isi obodo anyị. Okwute ndị Igbo obi dị m aṅụrị otu anyị na gị si anọkọ n'ehihie anụnwa. Thank you very much, sir. So ihe m chọrọ ịjụ taa bụ a na-ekwu maka ya bụ on the COVID-19, but a sị na ada afụ ugo na onye pụrụ ugo jide ya. So if I chọrọ ịjụ gị taa bụ generally on the development of, sorry, I'm not supposed Igbo as well as Igbo, sir. Biko, achọrọ m ịjụ first of all, can you know ihe mere all the way dịka ana Igbo anya dị develop taa? Because ihe a na-agba m anya mmiri, isi ihe dịka Asaba, Ọnịcha, ịgafekwa ha Ọnịcha na-anata banye Ọnịcha na-eme ka ị na-abụ ọka, ọ dịzị nnọọ ka ebe ị na-aga or a different place entirely. Omini na anyị nwere gọọmenti n'ala Igbo anyị, omini na ndị gọvanọ anyị adịghị interested in develop Igbo land. Ka ife na-emenụ, where are your likes in Igbo land? Ka ndị dịka gị n'ala Igbo. And secondly, n'ihe this COVID-19 na-eme, anụ m na enwere a lot of billions donate. How much ka ụmụ Igbo nwetago from this? Because I know that no a lot of Igbo so donate Lego to this thing. What has the federal government done for the Igbo people regarding this COVID-19? Can no coach cannot sideline in Igbo in the affairs of this nation, sir? Ndewo, anyị were gị ajụjụ gị. Thank you, nwanne m nwanyị. Nke izi bụ ife ikwu maka development. Ife gbasara development n'ala Igbo bụ ọrụ dịrị onye ọbụla. Ịma ife a na-agụ ọrụ dịrị mụ na gị, ọrụ obodo dịrị onye ọbụla. O nwere ofu onye ọ dịrị. Nke izi bụ na anyị ga-agba mbọ a na-achọ iwepụta mmadụ ka a jụọ ajụjụ onye afọ bụ. A na-ewepụta mmadụ ọ bụ na ọ na-eme ọfụma, oge a ga-emekwa elekshọn wee wepụ ya. Eso m lụọ ọrụ gọọmenti, lụọ ya arọ ịsatọ. Ife gbasara gọọmenti abụrụ ọ bụla ndị mmadụ na-alụ ọrụ etu esi lụ. Ịbụrụ obibi ji wee nye ezampụl na esi Asaba bata Ọnịcha, a na-aga n'elu mmega ọka na-eje Enugu, ọ dịka ọ na-edevelop dị anyị Igbo. Itinye gị aka ọfụ ka ngwa ka gọọmenti si alụ ọrụ. Oge m bụrụ onye oji ozi na Anambra steeti, ọ bụ na isi Asaba bata Ọnịcha, ọ ga-adị ka onye si Enuigwe ji ọkụ mmụọ. Maka na ịbata Ọnịcha, a na-ele efi, a na-ele atụrụ, a na-ele ibe ine, ụzọ adịrọ, nwere ibe dịnụ. Wee jekwa ndị a na-akpọ ndị federal gọọmenti wee zụọ na ọ ga-enye m approval, inye m ikike ka m bidolugbu ụzọ site na head bridge wee rụọ ọka. Nna alụ ekama na refund m ego. Anya bụ na ịbatara ya today. So mbati ya kịta, isi kịta Asaba kịta bata Ọnịcha kịta, ọ dịka na-abata be mmadụ. Oge a bụ ịbata ya ebe ikwu ime abụtụrụ ụzọ wee kwuo okwu. Etu anyị si wee bido wee lụọ ibe a na-akpọ 10 lane from head bridge to Opiway, from Opiway to Zik roundabout, from Zik roundabout wee lụọ Ụmụnya, ebe a ga-akwụsị wee pụọ n'ọrụ. Amara m ife na-eme kịta, ife m ga-ekwu ekwuzi bụ ka anyị jikọzie ọnụ.
afụkwu mkpọsa njọ ka federal gọọmenti obidogo olie mana ndị mmadụ ga-ejikọ ọnụ na-ekwupụta ife ndị a ka e wee nwee ike na-aga ọ dị mkpa abara nke na-ekwu maka ego ndị mmadụ n'ibe niile etu a ka ọ dịkwa ọ dị na-achị achị ejetụba ajụjụ si na ebe dị etu a na ebe dị etu a etu ọmụnwa nọ anyị chaghị na trai je na-agbagharị n'ụlọ ọgwụ dịgasị iche n'iche na-enyefe sọpọt n'ike aka anyị nke anyị nwe ga-emewu na-agba mbọ n'anya onye ọbụla n'ife adị anụ oge ndị onye ọbụla bụ onye Igbo ga-abịa n'ala Igbo nye aka ka o wee gaa n'iru. Ọ na-ewute na ịbịa nke a na-akpọ testing center obodo dịka Anambra steeti enwere ebe a na-etest ọ dụrọ mma ịnụ anụ maka na mmadụ juru n'Ọnịcha jụ na Nnewi enwee teaching hospital na Nnewi nwee teaching hospital n'Ọka. Anyị dị mkpa ka anyị nwee ebe a na-eme test ọ bụrụ ibe gaala ọnụ ọ bụrụ na ndị federal gọọmenti enyere anyị ekeji aka anyị mie mana ịmụ ibe anyị na-abụ okwu ji ga-ekwu. Ndewo ụmụ onye ọzọ chọkwara ịjụ gị ajụjụ. Mụnwa nwere ajụjụ nchọ ịjụchi maka ihe i kwuru maka ịmazighị ndị nọ n'ọchịchị ugbu a, mana chetakwa na ndị mmadụ na-ekwu na asara m agbara ndị nọ n'ọchịchị na ndị mmadụ ga-enye aka jide ndị nọ n'ọchịchị ka ha nwee ike ime ibe e kwuru. Ibe na-eme ndị be anyị bụrụ na-atụzalụ mmadụ vootu agba nkịtị mba ọgbọrọ ibe onye promise ibe onye akwụnye ya eme ewetọ ya vootu ị na-emekwu ya. Ndewo. O nwere onye ọzọ anyị chọrọ ka gị na-ekwu gaa n'ihu biko gaa n'ihu jụọ ajụjụ gị biko agbana okwu okirikiri biko ngwa gaa n'ihu jụọ ajụjụ gị gwa anyị afa gị jụọ ajụjụ gị nugo. Okay, Sambo Arinze Desmond. Ndewo. Na mbụ ana m asị ka nkene onye isi Peter Obi ị na-eme ọfụma ọ na-atọ ya ụtọ. Ajụjụ m nwere bụ onye isi ịnọdụgo dịka nnekwu Iroko 3 nke onye ọbụla na-enegara anya na-asị ọ bụ gbatanugo gị n'uche ibido ihe dịka senta ebe ị ga-agbakọ ndị na-eto eto ndị chọrọ iṅomi omume gị ma ọ bụ iṅomi prịnsịpụls gị ndị a ga-asị nọ ndị a bụ ndị na-eso ụkpụrụ ma ọ bụ ka isi wee mee ihe. Ọ ga-abụ ihe na-aga ebe dị iche iche na-akụzi ka ndị a nwee ike ị na-eti ikwu ya n'ọrụ mgbe ọbụla ha nwetara onwe ha n'ọfịs dị iche iche ma ọ bụ n'ebe ọbụla ha nọ. Ndị ga-asị anya ya akpọ n'oyibo ndị dịka your disciple na-eso ụdị mkpụrụ ị na-egosi maka na ọ dị m ka otu a ka ndị ọcha na-esibe eme ya enwee nwee ike isi na nọ ndị anụnwa na ọ bụrụ na enebe ndị anya nọ ndị a na-akaba arụ ịfụ na ezigbo mkpụrụ anụ atọ na-atọ atọ. Ndewo. Ngwa gaa n'ihu ụzọ ya biko anyị chọrọ ka ịza onye isi Arinze ịgba na thank you biko n'ife ikwuru Arinze ana m ekele gị n'ife ikwuru amaka mana ịgbara ana m ekwu oge ọbụla ọ na-abụ ndị mmadụ ruo efe asị m na ewuo kedu ife imere oge nọ n'ọchịchị ụfọdụ asị na alụrụ ụzọ ụfọdụ asị na-eme nke aza mba n'ife dịkasị mkpa emelụ oge a nọ n'ọchị bụ ime ka ndị mmadụ chegharịa etu ha si eche eche maka na ife dịkasị mkpa na ife a ga-etinye ego n'ime ife a na-akpọ ịzụ mmadụ ọzụzụ mana ị na-anya ndị nọgasị kịta ị ga-asị na mụrụba ga na-akpagharị ma ife ndị ọcha na-akpa ndị ọcha na-ekwu that they made up their mind so ije ka ichegharị ime ma ga chegharịa o siziri ike ịbịa tata ife na-afọtụ na be anyị bụ ajọ ife so onye dị ajọ ife ego ife niile oke ọchịchọ
onwere ozi nchọlụ ige ntị ibe onye ọ na-achọ kedu ibe anyị eme wee bute ego ọ dị njọ ọ dị mma ọ bụrụkwa ereta n'obodo ndị obodo na-etu ya afa so ibe ọbụla o metara ọ dị mma ibe na-aka anyị na-esiri anyị sị na anyị ga-echenjie ka anyị bido nke ndị ọcha na-akpọ value ife ịdị mma ime ife ọ bụrụ ife ziri ezi ịsọpụrụ mmadụ anyị bido ya na-emie so ife abụ ị na-ekwu ana m eje na skuulu nke a na-akpọ sekọndịrị skuulu na-achị ka mma ma m ga-emebi ya ebe ahụ maka na ndị ọzọ nọ etu mụ na gị nọ onye judge Chioma nọ na-emekitago ọbụdị ya mind so ị na-achọzi chenji banụ osi ike mana a ga na-ekwu oge nọ na gọọmenti oge na-ekwu ị na-anya iji nye ya iji wee maa atụ ndị be anyị na-eje ụka ihe ụlọ ụka mbọsị ụka eju mana ihe na omume ndị na-eje ụka onye nọ ebe ndị si ụka pụta ije n'obodo ibe ahụ iji ama atụ ịfụ ndị na-ejere ụka mana omeba yiri ime ndị na-eje ụka chọrọ ibe a ga-eme na be anyị akarịke a ga-ebido ime ife onye nwe usoro ibe a na-eme abụla ezigbo ife ebido onye mere ezigbote ife eto onye ebe ajọ ife ọzọ na ọmọrọ mana be anyị mụrụ ị ga-afụ ibe dịka oge nna-achị ọchịchị onwere onye ị ga-afụ gasị ibe ị na-eme adịrọ mma onye fụgosi ewuo na sisi ji wee bịa n'obodo echenjigo n'ibe na-edesịrị na afụ na ụdị ibe yiri elu Okwute ndị Igbo ewe n'iwe m ga-adọbiritụ ịma na ị kwuru na ị chọghị ịba ndọrọ ndọrọ ọchịchị enwere ajụjụ dị Lilian nke m ọnụ ọha ezigbo mkpa ọ sị m jụọ gị kedu nri Igbo na-aka amasị gị ama m ị chọrọ ịza ajụjụ ahụ ife nri Igbo na-aka amasị gị nri Igbo Lilian ọnụ ọha na-ajụ gị nri Igbo nri a na-eli eli ee enwere ụdị ka ebe m ga-ebido onwere ibe na-eri bụ nri Igbo agaga m ebido from egwusi to onugbu to ibe niile enwere abụ m onye Igbo kweta na mba onye Igbo nwere ife ọzọ mba ejiro m anyị Igbo egwu ebelivu na ndị Igbo ọ bụ na enye anyị ọ bụ na Naijiria kwado ndị Igbo obodo a ga-agbanwe ndewo nya onweghọ ndị ndewo ka m mgbochiatakwa okwu a na COVID-19 ịma dịka e mere mkpọchibido n'ụlọ gị nwa dịka Peter Obi kedu ihe ịmụtagoro na lockdown a ịmụtago ka esi esi nri onwe ihe dị iche ịmụtagoro na mkpọchibido ụlọ anọ enwere ife mmadụ emegbu before ewee ruo ebe a nọ a na-emegbu ife niile mana ịgbara ọ bụ na ibili n'ụlọ enye onwe na-ajụ maka isi nri site na ọ bụ na ibili n'ụlọ gị na nwunye ibili ọfụma imeje mụ isi nri because n'oge ọbụla ị chọrọ isi nri enye gị nri asịrịrị m nri since nji wee nụ nwaanyị because na ama na nwunye nọ n'ụlọ oge nye elu m nri so amụtara m isi mara ibe nke a na-akpọ lockdown kụziri erika ofu ife ọ kụziri m ife mbelivulu na anyị gba aka ebe n'ụwa gbara aka gaa na so ka anyị kaba arụ ife ụkwụ anyị tụpụrụ eji na-echeta anyị na-abụrụ oke ọchịchọ iji wekọọ ibe nna ya COVID-19 a ọnwa onye ọ na-aya ibe dịka ncha mkpa na onye adị nweta gịnị ibe a na-agba ikuku
chioma ikuku free a na-akwụrụ ya ụgwọ mana aka a na-achọzi achọ so ọ bụ na ị nwere 1 billion naira ọ dị na bank ọ yabaghị ibe na-achọ ikuku free 1 billion a na-egotere gị ikuku a na-achọ o wee shọ na ndị mmadụ ebukọsi ibe n'idiro fajeju ebe ndị idili so nruo ngwa mmadụ si ya stay close jee jide nọdobe echi gị nso n'ibe anyị na-anya kịta bụ na enwe ebe ya bụ ahịa ịchọọchị ga-esi wee kute ume ana ibe na-achọ ikute abụrụ ife a na-akwụrụ ụgwọ na ife bụ na nkịtị na-abụ kwarasị anyị enweta ikuku 63 ndewo biko onye isi enwere mkpesa ndị Igbo na-eme ebe ahụ ha na-agbakwara anyị mba ha sị na anyị nọ na ọchịchị onye kwuo uche ya na nke bụ na ọsọsọ COVID-19 ka ị chọrọ ịza ofu ajụjụ na ebe a ha na-eweru na-awụ m n'ihu bụ mụ jụọ okwute si ya kedu ihe ọ na-ekwu maka Biafra otego nji achọ ka m gbupụsie nya bụ ajụjụ ka m wepụsie ya n'ihu m mana ha na-ajụ m ya na-asị o nwere ajụjụ nwere ife dị na ajụjụ Biafra ife dị n'ime ya bụ na ife dị anyị mkpa o nwere ife ọbụla ife dị anyị mkpa ife butere ife ndị mmadụ ji ekwu okwu Biafra mmewu a na-emewu anyị n'obodo Naijiria ọ ife anyị ji ekwuru okwu so na ma ndị na-achọ Biafra ma ndị na-ekwu okwu sịkwụsị imewu anyị na-ekwu okwu onwere na-ekwu iche ọ bụ na ebe anyị nọ ebe a dị ka nwaanyị na-achọ ịpụpụ ebe a na ebe o ji eji ma ebe na ebe onye na-achọ ịpụpụ ebe obi chioma ọ bụ na onwe ebe ibi biri ọfụma ị ma na-achọ ebe ị ga-eje ebigo m n'obodo oyibo ebe bi n'obodo oyibo abụrụ m a citizen of UK mana for the years I lived there for the number of arụ ole nọ ebe a arụ dị m mma ana m enwe aṅụrị o nwere etiriti m ka m esi wee bịa sarị m achọ ewu ka m gbana be m ọ ka chọọ ebe nwa ga-ebi ọ gị wee mata obodo adịrọ mma aganyisi nọ ndị mmadụ ibu ntọ ndị na-achị anyị nkịta ha were ego anyị rụgbara anyị ọrụ oge nọ na gọọmenti anyị na-alụ ọrụ anyị na-edozi ụlọ ọgwụ na-ewute ndị ụka anyị na-alụ ọrụ na boromi anyị na-alụ na ihe enu na-alụ n'ebe a na-eme nke a na-alụ skuul niile ije ebe ị ga-afụ oge ịzụ kịta ka a na-ekwuta COVID-19 ibe dịkasị mkpa COVID-19 n'ụlọ ọgwụ chioma ibe a na-akpọ ventilator oge ngo ventilator 4-8 enwere ibe na-aza COVID-19 ka na ama na ventilator dị mkpa egote oge ahụ a na-ekwu okwu ụmụaka use kọmputa kịta oge nọ na gọọmenti onwere na-ekwu okwu ụmụaka use kọmputa mana ego olu m 30,000 kọmputa na skuul dị ịntanetị na skuul niile dị na Anambra steeti chekwa ndị Microsoft mụ na ebe Microsoft Academy na Anambra steeti so ebe dị mkpa bụ ndị na-achị ime ka obodo dị mma nyelụ ndị obere mmadụ aka ịbụka ngwa nkịta nwa n'ibukọsi ego enwere ibe ga-eji wee mee onye ọrụ nkịta na lockdown ma ị nwere ego ma na ị nwere your lockdown arụ m ofu ebe nkịta nwa fọnwa na abụ so ma ị nwere pawa ma ị nwere ego ịbụ na ego ị na-aba abara uru na ọka mmadụ inwe gịnị were alụ ọrụ anyị ka iji efu ndị na-ejem ibe na họteelụ ọzọkọ ndị je were ego obodo rụọla obodo ọrụ maka ibe na-eme oge ụfọdụ na-abụ ndị na gọọmenti rue ọ na-enye ndị mmadụ ego obodo
ọ na-enye asị na ọ na-eme ndị mmadụ favor ọ bụrụ favor oge Peter Obi na gọọmenti edozi skuulu ọ na-emelụ ndị mmadụ favor ọ bụrụ ịfụnanya ka ọ na-eme ndị mmadụ ọ na-alụ ọrụ asị alụa ute ego enyeje enu. Ndewo ka anyị wee nwee ajụjụ ndị ọzọ ka na-abatanụ mụ na anụgo n'ihe Okwute Igbo kwuru maka Biafra. O kwuru na ọ bụ mmegbu mere iji achọ ya, mana Okwute Igbo ndị mmadụ na-asịkwa na ikwudochaghị ntu na asụsụ ahụ, mana amanụghị m ha sị na ha ghọtakwara ha sị na enwebụ ndị mkpụrụ ime nkwu bụ na ndị na-achọ Biafra na ndị na-achụ na na-emegbu ya na-achọ ovive ahụ ha kwetere, mana ha na-ekwu na ikwenyeziri na ha kwesịrị ịchọba oke ha kpapụta ebe ha na-eje mana ọ gị ka ọ dịziri ịza ajụjụ a maka na ha ghọtara otu isi zadobie, mana ha na-ekwu ma ikwenyere na ha ga-akpapụta onwe ha wee nọdụ ofu ebe. Nke a bụzi gị ka ọ dịrị ịza. O nwere ife onye ọbụla na-achọ. Abụ ife ndị ọcha na-akpọ a law abiding citizen. Ndewo. Anọgo m n'obodo ebe ndị mmadụ na-achọ nka na-achọ nkara. O nwere ife onye ọbụla na-achọ dị bad. Ndewo. Ife onye ọbụla na-achọ ewere anụ usoro iwu na usoro esi mie wee chọbịa ọ dị mma. Ibe nwaanyị achọrọ ka obodo dị megịnị ka obodo Naijiria dị mma. Obodo Naijiria dị mma. Ọ dịla onye ọbụla ndị chọrọ ikewara ekewa ndị chọrọ ịnọ ọrụ ka nọ ibe ọbụla eme na ibe Peter Obi chọrọ bụ ka e nwee a society iji wee conclusion n'ọnụ oyibo enwee society a ga-akpọ ibe a na-akpọ level playing field where people's hard work and their talent will match up the opportunity. So onye gbaa mbọ taa afụfụ onye uru ya. Ndewo. Okwu ga-amaka eme ka obodo dị mma. Ka anyị gaa n'ihu. Okwu ga-amaka achọrọ m ka anyị tọọ na okwu Biafra ịzaga ajụjụ ahụ ebe ọ dị mma. Achọrọ m ịjụ gị maka ọgwụ mgbochi, ọtụtụ ọgwụ mgbochi a na-atọ aka maka ya bụ ọrịa coronavirus tụmadị nke ka pụtachara nso nso a, mana tupu m jụọ gị ya enwe ndị na-achọ ka ha kụwasịa ekwentị anyị, biko ka anyị za ha. Gaa n'ihu biko. Ndewo nwaada ka dimkpa Igbo. Si ndewo ọ dị mkpa ka ọnwa ada Igbo kọwa onwe gị. Ọ dị mkpa. Ndewo Chinaza nnọọ biko ngwa gaa n'ihu jụọ ajụjụ gị ma ọ bụ gwa Okwute Igbo ihe ị chọrọ ịgwa ya. Ihe m nwere egwu ya bụ na ihe gọọmenti na-ekwu ọ bụ ịdọkụ na ọ dịrị ya ịghọta kpọtụ na gọọmenti amezi ekwezi ka ma ya anyị na-eme a na-emezi. Ọ sị na ihe COVID-19 na ọ bụ ihe mere eme mana gọọmenti ekwezi ka amarụ nke a na-eme. Amami na-aghọta. Ọ bụ na nghọtachara ihe o kwuru. Enwere onye kwuru okwu n'ụtụtụ a na-asị na ọnụọgụgụ niile a na-akpọpụtasị na-adị ka ihe akụkọ ifo. Amami ghọta. Ọ bụ na ọ rụtụrụ aka n'ihe onye a jụrụ. Ọ na-ekwu nya bụ ọrịa ọ dị mana gọọmenti a na-agha aghụghọ site n'iwepụtasị ọnụọgụgụ niile a ma si egosi na ndị ihe nwa na-aya na ọ dịghọ mma ka akpọpụtaba afa. Mba, ọ bụrụ ibe a ga-eje kpọpụtaba afa a na-akpọpụta afa n'obodo ndị ọzọ niile ma ibe na-eme eziokwu ka ọ bụ aka ebido dufụbi ya maka ibe bụ na eme nke a na-ekwu testi emekwu onye ri nne na ndị ga-apụtakwa ọ na-aya ga-eri nne tọka emebe ya bụ testi na onye testi nke ọ bụ emebe wee malụ ebe ya bụ ọya dị ebe ya bụ ibe na dị wee mara ibe a ga-emie mana ife dịkasị mkpa kịta bụ na onye ọbụla mekini mara ife ekwu na-emie ọ bụ na asị iri face mask eduzie gịta n'ọfịs unu na-eyirie onwe ebe a na-eme ife onye na-eme mkpa na main road oyilie onwe ebe a na-eji ime ife ọbụla ọkwado akwado ka ọ dị na bụ na ibutie na-ekesasị ya ndị mmadụ maka ụlọ akwụkwọ na obodo enwere ụlọ ọgwụ nwere ebe enwe ebe ọbụla ka ọ dị mkpa ka e wee nwee ike ịfụ na ebusara ya ibe na-achọ ikwu maka ọgwụ a na-achọpụtasị n'ebe niile. Ndewo
Tumadi Madagascar. Support federal government, my president nke nyere authority ka ebute ọgwụ nke Madagascar, o nyere iwu president anyị si bute ọgwụ Madagascar. Ọ dị mma akwado mie ife atụmatụ ahụ dị mma maka na Madagascar, ọ bụ na Madagascar emie ọnụ Afrịka, etu ahụ o si wee kwado ka ebute nke Madagascar test na-enye ọ bụ na ọ na-eme ka e werie maka na Madagascar ndị n'ọya, ndị na-ebutela ọya ndị n'ọya tụrụ ọgwụ a ka enye ebe na Madagascar eke nwere ofu onye nwe ụlọ ha dị mma ibe na-aya ọya na Madagascar n'ụtụtụ ụnyaahụ elu eze ndị na-emegoli elu dị mmadụ 186 oke nwere nke mmụnụ ekwetago mmadụ 102 a na-abịaba ndị ọgwụ a ka ya ṅụrụ. Ọ bụrụ na ọgwụ a na-agwọ si butie ọnụ Afrịka ka emerie, so anyị ga-eje butie wee na-ekwuzie onye isi obodo ka ebido tesokwu nke ndị be anyị na-eme lokali. Anyị nwere ndị gụrụ akwụkwọ nwee ndị isi na-anya ọkụ ndị dịgasị aka prọfesi Wuva amara ọgwụ ha butere site ebe nchere ka aṅụrụ ya. Ndewo. Ọgwụ enweghị ike ịchọpụta ibe dị n'ime ebe a a na-achọpụta ya obodo anyị maka oge fevụl anyị ka a na-akpọ foreign exchange fevụl anyị be ndị ọzọ ebelivu ka anyị bido yuzu ibe dị na be anyị emebi ya ebe a ndị mmadụ enwe ọrụ ebe a ndị mmadụ eme ebe a ka anyị chọọ ibe ọbụla a na-eme si were kwuo obibe COVID-19 ya akụzikwa ahụ ndị mmadụ bidozie ka eyugote made in Nigeria. Ndị gọọmenti ego moto ejegoli nọsụ ejọ ventiletọ achọghị ga-alụ alokali ibe na ndị be anyị ga-alụ wue ọibecha ibe COVID-19 duziri anyị eto anyị na-elezi mmanụ ka ajọzi be anyị ego lokali. Maka na emeburu ka njụọ gị maka mwulite akụ na ụba mana ifu na ịkpanyewego ụkwụ n'ime ya ma mmi na-aghọta asị m na mma ajụ na ọ bụ na mụ na gị nwecha mkparịta ụka ma ajụ gị maka mwulite akụ na ụba Naijiria ma na ozubeghị mana ifu na itinyewegozi ụkwụ ọnụ ego mmanụ ụgbọala kpụrụ afọ n'ala dịka isi wee bido kwuo maka ya, kedu ụzọ anyị ga-esi wee pụta? Ọtụtụ ndị mmadụ a na-achụ ha n'ọrụ nke izu na ekwugo m ya ife eji emeso n'obodo na-aga n'iru amamife ọ bụrụ mmanụ amamife. Obodo ndị na-enwere ego chiọma m na nweta mgbe obodo ndị na-eme ọfụma ọ bụrụ ndị nwere mmanụ ọ ndị nwere atụmatụ ndị nwere amamife. So n'ibe anyị ga-eme bụ na etu a ego mmanụ adịrọzi gọọmenti ga-asọpọtụ ba ndị nwere amamife. Gọọmenti ga-ebido ịkwado ndị na-agba mbọ ka e nwee ebe a na-akpọ local industries, gowe local goods. Oive a ga-eme ndị be anyị nwere ncha ndị a na-eme lokali ndị mmadụ ji egobie. Enwere moto ndị a na-eme lokali onwe ndị South-East chọrọ igo moto ma federal gọọmenti na-eje na nke ịnọsụ na Nnewi golu moto. Onwe ndị chọrọ ime ndị ọzọ gasị inye ejegolubie si golubibe na be anyị libe. Anyị nwere ndị niile a na-eli na be anyị. Onwere ibe eji foreign food eme. Enwere ji a na-akọta rice na-akọta ibe ndị ọzọ niile oive anyị kwesịrị na-eme kịta. Eme gịnị ka anyị fokọs na ndị mmadụ patronize ibe anyị na-eme lokali. A na-akwa akwa na Aba, a na-akwa mask na Aba, a na-alụ shuu na Aba. Ibe anyị na-aga anyị ka anyị mebe ka e wee nwee ike maka na ihe nwere ozi ego eji atụ abịa. Ọ dị mkpa na ndị mmadụ mewere elu oge nọ na gọọmenti ana m ego ibe enye na-ego lokali
unless ma ọ bụrụ nke a ga-egote loka. Ndewo sa. O nwere onye chọrọ ka gị na-ekwu ndị be unu ewekwa n'iwe nke a nwere ike ịbụ oku ekwentị ikpeazụ anyị nwere ike iwe tupu njụzi gị ajụjụ ikpeazụ maka oge anyị. Ngwa gaa n'ihu jụọ ajụjụ gị onna. Okay, afa m bụ Edochie Obiejese. Ife na-ekwu achọrọ m okwute ndị Igbo ekenekwe m. Ana m ekele. Okay, esi m na UK wee na-agbọ, esi m London wee na-agbọ. Ihe m ji were kpọba today bụ ka m ndị agha ekele n'ife ị na-eme, ife ị na-emekarị. Years ago, about 7 years ago, o nwere oge m pụtara gị kwụkwa n'ọchịchị ị na-asị na Anambra steeti, and ife niile oge m na-abụ nnata Anambra otu isi wee kọwa na mgbe mbụ ịsịdat na ọ na-abịa esi Asaba na-abata Ọnịcha dịka ebe ndị ala dị. Ewe n'iwe biko ịma na ọ bụrụ na ya achịkọtaghị ihe ngosi a n'ụwa ya dịka ihe ghasara aghasa, jụọ ajụjụ gị. Ihe a bụ onye kwuo uche ya gbasara COVID-19. Jụọ ajụjụ gị ma ọ kwuo uche gị gbasara COVID-19. Ajụjụ na-ajụ gbasara ife COVID-19 na-abụ bikos n'ometụkwu metụ ma ndị Igbo ka ife gọọmenti anyị apụgasị na ife onyonyo na-eme ife na-eme ndị Igbo n'obodo a na-akpọ China. Ife na-ajụ bụ ka ife gọọmenti anyị na-eme gbasara ụmụnne anyị bụ ndị atụpụsịrị n'ilo dịka onwere ndị ha bikos anyị fụkwa n'onyonyo ha fụkwa na onwere ife the consulate nke China mere bete obilo ebe ahụ bikos nọ na one section of China and ndị ọzọkwa nke ihe gọọmenti Anambra steeti na Nigeria na-eme ịfụ na ụmụnne anyị na-ada akpagbufe akpagbu. Ndewo. Ana m ekele gị na ajụjụ amaka. Na-ekele gị maka ife ndị ọzọ ị na-ekwu. Ife afụ mmelụ ngwa gị etu o si ewute mụnwa personally ị ga na-asị ife na mana obi me ka m mụta n'ime oge m bi n'ebe ibi na UK ọ maka ndị maazị na-emegbu anyị emegbu samba na etu anyị ga-esi wee sọlvụ mmegbu a na-emegbu anyị bụrụ anyị bara be anyị dozie ebe anyị onye dozie ebi ọma pụ n'ilo ibe eji emegbu anyị n'ụwa niile bụrụ aba ya dụrọ mma aka anyị si ọ bụgo na a na-emegbu anyị bụ na Naịjirịa ndị na-achịkwa anyị fawele ego obodo gbara obodo ọrụ. Oge mbụ gọvanọ my concentration bụ idozi Anambra steeti ka ọ dị mma. Ọ bụrụ na ị mara ọ maka ịsọpọtụ obere businesses na China ndị China na-eme ka ndụ ebido wetụta emume ego na dollars na Anambra steeti ụjọ bụ na by 2030 anyị bụpụta ya na ego ka ụmụaka be anyị niile ibe ị na-aba na manufacture China ba manufacture na Anambra steeti anyị emebe spọt ọ dị isi. Ọ bụ na edewere ego etufu edebie ibe m kwadoro n'ebe m na-achụje bụ na by 2030 m ga-enwe Anambra ka nwe between $500 to $1 billion. Anyị ewelie bido ibe na-eji atụta na China na-enye ụmụaka be anyị so na nsogbu adụrọ ibe anyị ga-eji nwayọ sobie ka anyị mara ibe anyị ga-eme kemere na ndị be anyị ama nọdụ ebe a na-emeba mmegbu onye ga-emeba mmegbu ọma na ha nwere ọltanetiv ibe anyị ji emegbu mmadụ ọ bụrụ inwere ọltanetiv emegbuo gị mana ọ dị nwe ọltanetiv onye mee ya ịnababeghị. Ndewo okwute ndị Igbo. Igwe na ya ọtụtụ ihe bara uru taa. Ị ga-abịaghachikwa ọzọ biko okwute ndị Igbo kwefuru na ajụjụ anyị metụkarịchara COVID-19. Enwere ọtụtụ ihe anyị chere na akọ na uche nke Chukwu nyere gị. Ọ bụ na ị were azaba ajụjụ a ọ ga-adịkwuru ndị Igbo mma. Ya mere anyị na-ayọ na BBC News Igbo na ị ga-abịaghachite ka ị wee zakọrụcha ajụjụ niile
ajụrụ gị ma nke na-emetụghị COVID-19 ị na-ekwe nkwa? Mba, COVID-19 gwụchaa na anyị ga-abịa. Ndewo. Na nchịkọta, executive order nke na-ewu ewu kịta nke mere Rivers steeti nso anọ, gọvanọ n'ebe ahụ kwatụchara ụlọ oriri na nkwari ụfọdụ ndị mmadụ wee kwuo nọọ ihe dị n'ime akwụkwọ iwu o wepụtara megide ibuso COVID-19 agha mere o ji wee kpaa ụdị agwa. Dịka onye nọgoro n'oche gọvanọ, kedu ihe ị nwere ike ikwu maka atụmatụ ahụ? Ife izi m ga-ekwu na anọrọ m na Rivers steeti, eso n'ofu onye oge ife a bidoro na-eto gọvanọ Rivers steeti, izi eto gọvanọ ndị ọzọ na usoro atụmatụ o wepụtasị, because o so n'ofu onye bidoro n'izizi oge ife a bidoro mmemme ife a ga-eme wee gbochibidi ya. Ife mere ma wee ruo ebe a nọ kịta abụrụ ife m ga-eti egwu ọnụ, maka na gịnị m ga-enidi sinsi ụnyaahụ ji kọm ya agwakọtara m ga-enidi isi folo ife niile mee n'ọfụma wee mara etu esi wee ruo ebe a. Ọ bụ na imeri ya na wee tinye ebe ọnụ n'ime enweghị tinye ọnụ ebe ọ dọrọ mma, maka na anọgo m n'ọchịchị mana ndị be ha na-ege ntị. Iwe kesị na a ga-eje gwara asị na ịmara ibe ị na-ekwu. Ịmakwu oge nọ n'ọchịchị enwere oge anyị si na onye mee kidnapping, onye mee nke a anyị ga-akpọtụ ebe ọ na-eme chọna eso ị ga-ajụgodu kedu ibe e kwuru. Ndị mmadụ gwara ibe e kwuru, ọbụna ndị mmadụ akwadoro elu. Ndị be anyị ga-amụta na asị dọkịta etu a nọta m obodo oyibo na 19th of March, asị na mma n'ofu ebe ụkara abụ nọrọ ofu ebe, anọ m ofu ebe a onye isi obodo tinye nke ụkara abụọ ọzọ n'ọnụ ya, n'ọnụ ya eti ụkara abụọ ọzọ n'ọnụ ya, n'ọnụ ya etiekwa nke 1 week n'ọnụ ya. Nye ka anyị kwu na mmadụ gọgọgịda bụ 2 months. Ana ọ bụrụ na ịma m chọọ m mmadụ mmadụ anọ ofu ebe, mana anọ m ofu ebe na for 2 months. Agwa ofu ebe nke mmadụ apụta ilo because no iwu obodo, because ebigo m n'obodo oyibo fakwu ife eme ya mana iwu obodo. Abụ ofu onye believe na ndị mmadụ ga-obe iwu obodo, no matter how big it is, no matter how small it is. Ị ga-ekwe n'ibe obodo kwuru na ife a ka ị ga-eme. Onye na-eme ibe obodo mere, onye bụ the first thing show na ịbụ mmadụ. Obodo kwuru ife a ime ya, ebe ahụ nọ na-ekwu ife obodo kwuru. Onwe ife na-adọrọ mma isi na ife adọrọkwa mma. Anyị ga-ekwu na ọ dọrọ mma ịgụọ agụa, ị ga-ekwu na ọ dị mma ịgụọ agụa. Na m ga-enye ebe ncheghị n'anya, mana fọ mụnwa ife na-ayọ ndị mmadụ biko na ife a na-eme kịta ọ dị mma ka anyị jee afịa n'ụtụtụ, maka mmadụ ga-achụta ife ọ ga-eli. Onye ruo ebe ọ ga-achụta ife ọ ga-eli, nya ma ife niile gọọmenti kwu ka emee ka a na-akpọ social distancing, nya yiri mask. Onwe onye arụ na-adụrọ nya jee etu gọọmenti si kwu. Ọya abụrụ ọya na-abụ onye ọya bara ọsị ewe ka mmadụ jụ na-anwụ na ka mmadụ jụ na-ama na mba, ọ bụrụ ajọ ọya. Onye ọya bara nya jee rịpọtụ onwe ya kwuo na ọ na-ayị ya. Ndị be akaba arụ onwe onye bunyere ife ọ ga-eke agụụ dị n'obodo. Onwe onye bunyere ife ọ ga-eke ya ka ihe ndị agụụ na-agụ. Onwe onye nwere ife ọ ga-enye ndị mmadụ ya nye. Ọ na-abụ mbinye ụlọ ụtụtụ ọbụla anụ m ezi ozi na ebe dịgasị iche n'iche. Ọ bụrụ because I'm way too much, ọ because na agụghị ya ezi anyị gba aka bịa, anyị ga-agba aka na onwe ebe ị ga-eme wee nye ndị mmadụ aka ime ya. Ndị nọ na gọọmenti finally biko wee na ego obodo rụbara obodo ọrụ. Ego obodo ọ bụrụ ego unu ka obodo dị mma.
ndewo okwute ndị Igbo ikwuo ya okwu gị nke a maa ya anyị bụ nnukwu ekele ebunye gị n'ehihie a dịka isi wepụta ohere ka anyị na gị kpaa ịfụzi na ndị nsonso gị na obi na-atọkwa ha Paulina etu isi wee wepụta ohere Chukwu gọzie gị nke na-atọkarịchakwa anyị bụ na isi na ị ga-abịa chiata Chineke ga-edowe anyị ndụ anyị na gị ga-akpọ ọzọ ndị be anyị ọ bụ na otu ọha anyị n'ọnụ taa na onye kwuo uche ya gbasara coronavirus ekene ọma ka anyị bụkwa ebunye unu tunu si buru oche kpọta ikwu na ibe unu kpọta ndị ọya unu kpọta ma ndị iro ka unu bịa gee Okwute Igbo ntị biko echezọkwana na ị nwere ike ikesapụ ihe ngosi a maka na o nwere ọtụtụ ndị na-enweghị ohere ikiri anyị nwekwara ajụjụ niile a nke yitewere nke unu jụrụ ka ha wee fụ na Okwute zakọrọchara ha ncha gbasara COVID-19 ndị be anyị ka ọ dịnụ mbọsị nta ka anyị mee gịnị ka anyị chụọ n'Owere nchi aha m ka bụkwa Chioma Obianinwa ana m asị unu ndewo